N'ịma na ala Igbo na asị na ọ bụrụ na nwoke na-ekwu okwu na nwaanyị ga-emechi ọnụ. That was then. N'ihe a chọrọ ịgba bụ, ọ bụrụ na di ya pụta n'ọra sikpo di ya asị ma ọ kọọ onye ọnụ, ọ na enwero right ịzọla isi n'ọra ebe afọ ọ nọ wee sikpo di ya asị, n'ọra ebe afọ ọ nọ wee kọọ onye ọnụ, ya ya agba nkịtị maka na ọ nwaanyị ka ya bụ bulu datin naba, maka na ọ di ya na-ekwu ya lụzie n'ime ya eme gịnị, ya wee nwayọọ wee gwụ ya, maka na ndị mmadụ na-asị ee na fana abụọ na-aghọchala. Ịghọta na na ọ bụ na fana abụọ adaghala na ofu onye kara ịgba nkịtị buziela asị afọ wee na ya wesị ka a jụọ ụmụ nwaanyị na ụfọdụ ụmụ nwoke nọ na peji a: ọ bụrụ na di gị sikpodo gị asị n'ụzọ ma ọ bụ kọọ gị ọnụ n'ụzọ, ịghọta na na o nwerekwa ife imelie o, ọ na ị kwesịrị ịgọla onwe gị gwa ndị mmadụ na ihe ọ na-ekwu na ọ bụrụ eziokwu, ka ị kwesịrị ịgba nkịtị maka na ọ nwaanyị ka ị bụ? Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.